Okwu nwanne m gwara m nwanne m uzekwere onye musike amesikude goto awuni ibere gwa mti ni no nga man ka ibi ele na tra hu si haka Imo State para moto ele ho na ho ele ho digi respect on wagi o time to show you respect gi ko ento madu now I go show you respect on wagi akwa me get respect on wagi mana get ayi bo wan no sa o amu mana Lagos am amu na Lagos say bre ga be fari rofu akwebe flofu no akwebe lagi ma akwebe flam no lo akwebe lagi ma hapu kwa maka o hapu maka onye jiga aka anu ahia onye jiga aka ka m gwakwa ga agwa akwa m ga-abịa flofu nkele ihu buru gba ka obido ya be Genesis ke ihu bu gba wo Genesis ihe ka na afadawa adibile hu ihuro ihe ka na afadawa ihe eri hu adada nsogbu na afadawa nwebede ihe ihuro ebe isi na ọwa ashika dipa ha ka gị ga-eji ebiri ndụ gị lecha anya n'ụwa niile ụmụachi be gị na hụrọ liberty ndị hụrụ ibi ndụ ogologo na ihe a ga-emepụta mmadụ gị were ashị so onwe gị ahụ ashị tụwara what has ashị done to you ụgha niile na ị na-agha enwegwula ihe o nyere gị nwata ibe gị shi tote kwara gị kwapụ gị n'ụlọ ya ka nga atụrụ trọkụ ndị abụkị na-eji eme kolekole esi ote kwara gị ote kwapụ gị esi gị nwetakwa ọnụ ikwu maka chụkwụrụ gị mama gwụla gị I will cover under shame ya bụ ihu na-ekwesịrị ịdị na-eme m ote agaghị m ikwuli ụka akwa Lagos a abịala m ya nwụ na mabile o ashịrị ka nna anyị tụgide papa anyị tụgide na ashị ote tụgide ashị o nwedị ihe o mepụtara na ndụ ya o jikwa nọrọkwa ugbo ya wụrụ n'ụlọ nkakwụ ka anyị bi gị bịakwa bụrụ ashị dịkwere m nwa gaga jire mama m ịma onye mma anyị wụ atọ n'ime otu dị ngozi Kristian mọdụ ihe nna anyị gwọ CWE ihe mma anyị wụ ntụrụ mma anyị ruo onwe m nye Chineke akwa ịhụ ya nwebụrụ ogugba m alụọ nwaanyị nlọ nwaanyị bụ m bagoro onwe m n'ụlọ gị nọ ga-atọ ashị hapu maka o hapu maka stop following me sheba pona isom ịhụ na ụgha ụva ihe mgbe isi na-eso agwa na ahụ family problem hapu maka o stop following me o stop jogu soge ngadele ngobedi he akwe hu na Lagos ka igata hu na Lagos igata ru na Lagos ama m na hin na achọ ya we gi jala nyekwa gị pịam nyekwa gị 1 naira ihe na-emegbuola onye ibi onye wele onwe ya oghesie ma ndị kachi nto him ngị nwa ga-enye m ego irisa na iji penny nwata ibe gị ma chen ịnya n'olu boroboro fon iji na-eme kupens gị were fon chịsa ya n'ụkwụ m sọ ha enwere m azọla ọgụ fon nnu fon ama m sọ otu ke netwọk na anọdụ ọka ị nwere nwata ibe gị apịchiri ọgụ fon ọla ntị ọ karị chetedị ọ na-akwụrụkọrị gị ọla ntị gbawa gị akpa na ibu ọ ga-achọkwa gị alọta n'ụlọ because I'm sure some most of thing nọ n'ime ihe awụdogo nwoke ashị ịtụgide na-ashị ote tụgide ashị ote imi ga-eghere woghe ka opi ụgbọ ọgụrụ gị mewe anya ote ka nwa mkpi brak abagara na mmiri ya gire mbịasị mebezi ka m ji ego n'ihu ebe ahụ ka m mebezi ime ego m ji ebe ahụ sọsọ ebe m nọ ka ị ga-eme ka ije ego ịtụrụ m ashị ime ego m ji ebe ahụ ele ka iji wepụtadala ashịshị gị wepụta 30 naira ngwa ụgwọ maka tumenye gị 1000 aga m ịkpọrọ gị boys o boys ga-akụ gị ihe na Lagos ahụ boys ga-ekụ gị ihe na Lagos aga m boys ga-akụ gị ezigbo ihe na Lagos ahụ ihubede ego gbaiga keke imkwa mailo light trek gwele ihubede ego kwụsị keke ọ ga-eji akpọrọ boys ama ala parakwa igwe mfugodi som awụ m family problem akwa mere m nsogbu ezinụlọ aga m esogide gị ote mfugodi som dede nsogbu dede ụgha ụgha okwu nwanne m gwara m kata mụ na nwanne m bara akpa nwanne m uzekwere onye okwu ụwa Asi no ụlọ na Abuja Asi ya nwere ụlọ na Lagos ya nwere plane n'Enugu mpa ya bụ gọvanọ na ya lụzuru some millions How many times did I call you? Ubole ka mbọ gị leave me alone o leave me alone. Stay away from me because chowe gi ma chowe m ato m nsogbu gi akwa m chowe m mụ nwa chowe m ka ị chowe ego ka ị nwere we m inwe ụlọ ị nwere we m inwe ụlọ nwata ibe gị were ego mere punching bag o teshiri kwara gị kwapụ gị ezi
Give me horn and walk. I'm going to my like a macatwa, Mossimiki, Kumchoti, would you cover on motel, Nagam would you push one. Ipatrangana, in fact, I got Halam. About come up. Emo this way, Emo knows this way, and Lagos. Buy a motor or suppose that back to village. Yeah. Emo knows this way, but Lagos are Latin. Hapumaka, not doing that, my drivers from me. Hello. Hey, I won't get a question here. Woo, church, Abashal. You might come back, I come landlord doing go. When on got come get rest. Mambia Hanika won't be as a mineral. Nine on my abdomen. Gain wow, my abdomen. Ngano Bukanogi. Yeah. I come on Lagos again. Almost look at Kagabula village. I'm going to cook a hell. I took me better. I took him Kayama Tapum because Yatapum or got one. Leave me alone. Just stay away from me. Hey, you guys are disturbing the neighborhood for crying out loud. I mean, this place is a residential area. Mature guys, like, look at what you're doing in a residential area. It doesn't make sense. Please, you're matured enough to know what you be good from that. It's not called for. Onye na asuri Igbo na onye oyirigo onye Igbo ihuru onye Hausa shugwa sabulata ayo buru onye osubulata na Lagos gina asuri Igbo mokem kwe hoga Bros, no verse. Shebi dey hear broken abi. I can hear you. Just speak or I can hear you. Okay. See, my name na G Sharp. Huh? My name na G Sharp. Nobody will not know me for this Lagos. Chai. You understand? See, for clubs, so everywhere they know me. They know as they take chop money. You see that White House where they there? That White House, that paint house where they see. Not my house. I just did this morning. This my brother enter. Come begin scatter something. Wait. I don't even they build since. I don't know what think I this. Whatever. Even if it's yours, it's none of my business. Mine is to tell you guys that what you guys are doing here is uncalled for. I mean, you're disturbing the neighborhood. Mature guys like you. If there's any expenses you guys have, go inside your room, sort it out, and don't disturb the neighborhood. Please, I don't want to come back and see you guys here, please. It's for your own good, please. It's for your own good. No problem. na mi ye lash ma ikwe na aposta go no opo na aka jiga na aka ote red handed gina asatokwa ihe ntadata ihe that's Rich homie, the money bag. Ntadata. Rich homie, the money bag. Baby. Damn, baby. Rich homie, the money bag. Baby. The money bag. Baby. Why not just? The money bag. Baby. The money bag. Baby, hold on. Rich homie. Huh? For real, baby. Rich homie. Get down, baby. It will done. Njokwa. I'm NK baby. Oh, NK baby. Gezavi boga orange ngeti anya na mamu ya na eketi aba. Orange na mama gị na-eti aba. I'm na ịghọ kpe na-ata mgbe ahụ na. Olololo. Onge raziatu a. For real, baby. You looking like Beyonce, baby. Negati da faga. Please, babe. Oh, lingene. Baby. Oh, njagwa. Onga nwa bili. Elizabeth ya anya na mamu ya na ele ọkụkụ na nkwọ. Iji ya. Olololo. Ịkọtara m ọfụma. Ihe. Orofu, kedu mkposi ya mbịa ibu na ọkụkụ na nkwọ. Ọkụkụ unu welu mfe nyụkata m aka ebe niile. No, that you don't do that in the United States of America, baby. Really? Yeah, because right now, I will rich homie the money bag. Baby. It's not gonna. Rich homie, the money bag. No, hold on, man. Afa na akpọ na New York City. Rich homie, the money bag, baby. It's not gonna.
Rich homie, the money bag, baby. Rich homie, the money bag, baby. Say that again. Rich homie, the money bag, baby. What a Rich homie, the money bag, baby. Na. Abra chica niya. Yes. Aba, odo chica. Oh, chica. Chica nyana mamwana na ako diego mba. Ngwa buzu buli. Goddamn baby. Oh chica niya. Chica. Goddamn. Chica. Listen. Ni ma agba egwu. Ya, nseti alele egwu na igbalu anya aru. Nzagba. Chica. Jelu. Imo ebe mmedugu veje dancing school Nicki Minaj in New York City, baby. In United States of America, baby. Ebi megidana. Upu were tua. Ebe chika megidazile. Upu were tua. Edum chika na United States of America, baby. You will dance for Rihanna. Iya eje bolu Rihanna egwu. Kedu afagi? Nkechi? Oh, you magwa babu. I am taking you. Medugu dancing school Beyonce. United States of America, baby. You wine yalia ukwa. Oh la. Wundesasi mama. Yeah. Just that forget. Lizzy baby. Lingini. Ngogoguwa. Nyolomontina ka Elizabeth. Hapugona konsi. Imebe medugu weja. Ijije dancing school Rihanna magi inwe chole yaru. I am taking you to Rihanna's dancing school in United States of America, baby. You mean in here? Magi inwe chole yaru. Ipu oi chole yaru. Ofu. Oh la. Ndaga nti. Onwe ihe mmagu unu na. Edulu nyaba n'ime ụlọ ogosi m ka ụdị egwu ya agbalụ Nicki Minaj na open one of my studio in United States of America. Listen now, baby. Aya agba egwu agba onye gbakalia nyanwa wo onye izizi ndu eje United States of America in Nicki Minaj dancing school. Baby. Let's go, baby. Aya Rich homie, Ihe money bag. Go and sing. Chica, you are going to United States of America, baby. Mana iya aba n'ime ụlọ. Maganazi na agbanya n'ime ụlọ. Anyị agbanya n'ilo. Anyị agbago n'ilo. Ka ejezi agbanya n'ime ụlọ. Ka mmedulu eje dancing school Nicki Minaj in New York City, baby. Dancing school ndị ugwu ike. Let's go, baby. Chika emelia. Okuntibengo. Ihe na-eli n'olili. Baby, no. Live n'olili. Ifegwu. Ekitofe. Ibata n'ime ụlọ. I got money bag, baby. Hey, I said I got money bag, baby. No.
Popun guy is not a baby. I say, God, my queen inside my house, baby. I say, God, the rose inside my house, baby. Ogu, the bomb, the brother, Tika, Nanja, America. I am taking Tika. So, it's a canal. School, looking in America, in New York City, United States of America. Baby, let's go. Let's go. It's homie, the mega money bag, baby. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.